Igbo ekene m unu na n'okwu a ji ebe kịta bụkwa n'okwu ọ ya bụ a na-etinye ọnụ nya bụ ihe a na-enwe isi maka na forum reason ebe anyị na ụdị mmadụ dịka Matthias apụta na si n'ome omenala n'ọwụ na-eme omenala bụ ụzọ eziokwu ya ọ pụtazịa ọ ka ndị nna omenala si eme ị na-eme omenala ị na-emepe branch kịta o jegojeje gbala ọsọ with that man achụrụ achụ na Anglican Church si na ozi aka wee hapụ Anglican Church. The man bụ onye achụrụ achụ na chọọchị achụrụ ya achụ ijideli ya ọ na-akwasa ụmụ nwaanyị iko na chọọchị achụọ ya achụọ o ewelizie wee tibata n'ụka omenala nke ebe ọ ya continue kwa ọ fụrụ opportunity ji continue ajụ ihe ọ na-eme all in the name of na eme omenala ewenye ya ọsọ si ya nwanna lodebe optaja team up with Matthias kita agbalugo ọsọ je mepe Port Harcourt branch wee na-asịkwa na-ajụ ese ọ na ka esi eme ya so much blame ndị na-eme ihe anụ because Matthias na ọlụ ya akụgo ọ welezi ụka wee hili isi onweghị oviri dọpụta n'uwe ya anụ nwapụta naghị ekwu ihe ụka si ya ụka asịghị ya pastor si ya pastor asịghị ya fada si ya fada asịghị ya reverend si ya sister si ya ọkpụ Zion n'ọnụ ọkpụ Fada Mbaka ọkpụ what God cannot judge eze n'ọnụ. What is your problem? N'ụka mekwana gị gịnị? Ụka ọ bụ gọọmenti ekwugo m ya izizi kwuo ya ọzọ na-ekwukwu ya sị na isi na ofu ihe you are fighting for freedom of religion ka ị na-fight for Christian na-fight for Muslim. O Matthias kwuo ya ọ last nwee 24 hours na Anambra steeti ahụ ọnụ o kwuo maka ndị Muslim ọ last nwee 24 hours kama ihe ka ọsịlịa because if you believe na Christian is the only thing you can talk about. God is a merciful God. On any chance, countless chances for you to repent and make your ways right. When you may repent to make your ways right, that He is also a consuming fire. Because again, one night we can focus we address Matthias na branch church or JMP na kuna ukuya adekwu okuku. Because again video antiku no wata ihone eku. Ọkwa ije ụwa ọhaneze ndị Igbo ndewonu ịma na nwanne anyị nwoke Matthias Ezeaku pụtara sị na ndị ụka ihe mere anyị Igbo ji mebisie na ndị ụka mere eji ọrụ iro na ndị ọcha na-agba mmụọ nwa etinye ya na-eru electronics ụfọdụ chanel ha na-eru engine ụfọdụ chanel ha iru technology many things ndị China a na-produce why na ndị ụka na-produce Bible were Bible na-edeceive ụmụnna wee Bible keji anyị so pụta na-emepesi onye ọwụ n'anya anyị kwenye now o mepezi ụka a na-ekwu ọgụ egwu a na-ekwu print akwụkwọ eche m o kwesịrị inwekwa industry ebe ga otu ụmụaka na-abịa na ministry ya a channel ọha ebe ahụ ha na-amụ ka esi arụ moto arụ toys arụ torch arụ chargeable lantern arụ many things ndị China na-arụ ohe nchebu na ọka kara imenụ mana before then a na-ekwuru omepe church na mkpọ omepe branch na ebe na Port Harcourt. Watch go the video. Very beautiful place. Eba ka no na emoba ko umunna omenala bụ ụzọ eziokwu. Ebe ni ya umunne m Port Harcourt PH osetigo agwa mụ na agwa na omenala bụ ụzọ eziokwu na ndụ have come to restore the glory of our ancestors and the dignity of our land. Omenala bụ ụzọ eziokwu na ndụ has come to take over ka akpọghachi ụbụrụ ụmụnne anyị back to reality ka anyị nwee ike dozie ebe anyị. Unu ge ntị kunu nụrụ onu nwanne m nwoke omenala bụ ụzọ eziokwu na ndụ Port Harcourt branch ebidogo. Omenala bụ ụzọ eziokwu na ndụ Port Harcourt branch ebidogo. Gee ntị ka ị nụrụ ihe nwanne anyị nwoke ga-ekwu ebe ha na-enwekwa n'ọgbakọ bụ na Mkpolu Oroworo Ukwu Town Hall number 1 Elechi Street my 3 Diogbu
opposite my tree park by Owerri Road, Port Harcourt, Igboland. Oge elugo nke abụọzi na oseti gọkụrụ na 9 o'clock na ejewe ebe ahụ. Obidogo bụ na obidogo ka anyị nwekene ofu one mindset apụtagara na Igbo anyị nwe agenda iji for the year. Ebe na ya bụ igwe ọcha ihe a bụ ọrụ town hall my 3 ka anyị nọ ihe very beautiful place ebe a ka anyị nọ na eme ọgbakọ ụmụnna a na-akpọ ya omenala bụ ụzọ eziokwu ebe a na-ekụziri ndị mmadụ ihe gbasara omenala anyị otu ndị gboo digoro bifo ndị ọcha eburu ụka megịnị wee bịa so ọ bụrụ na igwe ọcha ka isonye anyị ọ bụrụ ma nwanne anyị nwoke a na-akpọ Ezeaku Ejiofor Eji Matthias Ejiofor Ezeaku nke na Anambra steeti ọ bịa bụ onye isi anyị na omenala bụ ụzọ eziokwu so ebe na-abụ igwe ọcha ka a bekọrọ n'ime anyị mara ka ọ dị na my 3 market na ebe ị ga-afụ my 3 market ya onye abụ ahịa ya bụ Igboland road ka ya nọ ihe so echi mokoro na-abịa ụsụ na my 3 market ị ga-afọ wụpụta ahụ chikwana ma agwa na-abịa kwesịrị na ọ wee ebe ya bụ taa bụ izizi anyị na-ebido ebe a n'ụwa so kụnụ mata na anyị ebidogo taa bụ the 30th of July 2023 bụ Sunday anyị na-eme ọgbakọ ebe a 9 o'clock to 12 o'clock every Sunday 9 o'clock to 12 o'clock every Sunday so ka anyị banye n'ime ka o si aga nke ewonu Yes. I have onye jigoro Jonathan n'ọnụ gara aga onye bụgoro onye isi ụka na Anglican Church shigoro echichi na Anglican Church bụ ife na-akpọ Attire anyị adịghị impersonation maka omenala bụ ụzọ eziokwu ụka anyị eje Isiagu ịbịa nso gwazie ego ya asị ebe nnochi na Anglican Church na bishọp shikwara ụbọchị bishọp shi mere m priest nke mere m kana nke mere m adịghị padịcha ndụ elugo so ibe abịa ebe a ime ka ndị anyị mara na omenala anyị bụ ụzọ eziokwu anyị ịgafụ na taa bụ mbụ anyị na-abịa ebe a ọ bụ onye a ka anyị bụ ụgwọ ebe a site n'aka onye isi anyị bụ Ezeaku Ejiofor onye a ka anyị bụ ụgwọ ebe a ịgafụ na ebe a mara na very beautiful place izu ụka anyị n'ime ya nke na amara Chukwu ka bịa anyị eje gbasaa ozi mee ka ndị mmadụ mara na ebe a ka anyị nọ tata bụ 30th of July 2023 anyị na-emekwa ebe a 9 o'clock every Sunday ọ bụrụ na igwe ọcha ịbịasonye anyị ị ga-afụ na ife anyị eme nkwado ọ ka ezu ezu mana nzu dị ebe a edo dị ebe a ọjị dị ebe a onye ọkụ dịkwa ebe a so anyị ga-eme ọrụ dịka anyị na-aga n'ihu Chukwu ebuka ebe ga-agọzi anyị niile ile anyịkwa anyị ga-afụ na ebe a bụ ibu anyị na-eme anyị hụ mmadụ up to 10,000 and from 10 this capacity so that's why anyị ga-ekekwa ahụ udo n'abata ụka dị ise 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 unafuru ya na-ekwu ọ bụ otu a ka ndị ụka si wee na-emepe branches here and there according to you na-ekwu were Bible na-ekeji ndị mmadụ according to ya nwa si na-eji Bible ekeji ndị mmadụ maka amụmụ ihe dị na Bible eji wee keji anyị ihe na Bible wụ ezu n'ohi asị na asị akwa na iko nyere mmadụ ibe gị aka fụ nwanne gị si pụọ onwe gị ọgwa ihe dị na Bible nwepụ ihe ọzọ na Bible
Bible asọkwa gị je ezu ohi, Bible asọkwa gị je kwa iko, Bible asọkwa gị je chụọ nwaanyị, Bible asọkwa gị je megide mmadụ, Bible asọkwa gị gbuo mmadụ o. Amakwa m ihe na Bible eji weke eji anyị. Ka number 2. Now, chọọchị o mepee na Mkpọ. Eche m maka digital ma ahụ mepecha ebe ga na-akụziri ụmụazị ka esi arụ technologies. As onye na-akọrekt ihe ndị chọọchị mebiri emebi na onwe na branch na Port Harcourt. Before you might have no one in Enugu. Before you might have no one in Aba. On many places. Yeah, we see that the GO. I'm not gonna any church and the whole church is home pair. Now to I never a church here go membership 1,000 naira. Go we go here and then they go to go to a olive oil, a request sticker. Can was a request here. If one a chair. I want to say branches everywhere. And I'm a pretty account. Become one name or your cow would be here. What do the monya would be here? Of course, I have Omenala. Eh? But what's no Omenala call? Everybody in the manamoro, no Omenala, no Dinana. Upon the boat to see, Aruba for Buru Omenala. Can you read a mistake? Aruba for or Buru Omenala. Omenala the preacher or the nana diche. Gapa my research go off ma. Na here Matthias Ejiofor Omenala ka obu. Want to know gbafo. Maka owa aru ka want to go ya gbafo buruzie gini Omenala. Ụmụazị na atọ ọjị. Okwu Omenala Matthias Ejiofor. Kirikiri ụmụazị ha na-enye ọjị as Holy Communion because ha na-ewere ọjị as Holy Communion every Sunday as ndị dị ọcha. Ụmụ nwanyị na ogo Omenala Matthias Ejiofor before ma ha na ọgba afọ ọ bụrụzie general Omenala maka arụ gba afọ bụrụ Omenala eche m otu o mepechara ihe a enwecha department ebe na kụziri ụmụazị ka esi arụ electrical ka esi arụ welders ka esi arụ moto ana kụziri obere obere Yes, I rechargeable lantern. Many things in China now. Production, the produce, or China is the line of production. But now, ebo nopa, kandi uka, wayo nopa. Makabu kanine wayo. The same thing in the ministry. Neme, the church and bear ministry church neme. Kayo Matthias Ejiofor neme, but the same place kahano. If you say Kiamo be akazienjo. Pia print ga akwụkwọ na-ere pia ọgụgụ egwu na-ere pia mepere branch na Mkpọ people n'obodo oyibo applying anya na support na send ego je pese all these things membership you na-ere 1,000 naira go and confirm go and verify ma ya na-ekwu eziokwu ka irrigation ka na-ebo ya ogbu ha na-eyi ha gori ego na-erezi ya ha gotezi ya na-eresi member eresi if they buy it 1,000, they will sell it 1,500. Is it not business? The way the fake churches they could only for you, not respect members. Otako have no. For those of you that are fighting Matthias Ejiofor and my fighting Matthias Ejiofor, point of correction. And me whether visit Matthias Ejiofor, mfuku chim aye kenne. Honest so young abuzo face yemu mo biam na. Obiam na mfia as me Matthias I can but get chief of Matthias Ejiofor carry fi na won yiru abo man yiru abo ona say one for mu fight bam I want my fight here back yes Kemesian nde wonu I love you all. Honestly no si kwusha akwa na necha video ya sim na ya delo onye obuna na mma ya delo nwoke mma delo nwanyị mma ofo ka anyị na-agọla onye obuna oge obuna necha video anyị kpela bụ biko necha video na ayi anyị na ayọkwanụ necha video anyị subscribe on this channel subscribe chinyela ya ka gbela anyị notification gị ka anyị solukwana na-enweta notification anyị na-enweta notification mgbe ọbụla anyị video ọfụ like ya this post ka video anụ wee na-egekwa more recommendation you like ya the post drop all your comment na the comment section on nwere ihe shara ahụ for subscription bụkwanụ free na ada akwụli ya ụgwọ
ada akwụli ya ụgwọ. Subscription free, just that red button now, that red ebe ahụ dey subscribe, just spam that ebe ahụ dịka bell nkiri mgbịrịmgba ọ dị igbe ya on, so mgbe ọbụla eti ha na video ọfụ enweta notification n'elu ya, ọbịa ka alert mmago fu mbọsị ọbịa ka ta alert abịa achakwa n'ofe ha kenecha m onye ọbụla anyị enwere na mgbe ọzọ.